otu bụ nke ekwuru na ọ dị na Lagos nke a kpọrọ Enugwu Ukwu Ambassadors bụ ndị nke chịkọbara ọgbakọ mmemme ịgbakọta ọnụ nwa aṅụrị ma bụrụkwazị nke a nọ n'ime wee nabata ndị ọhụrụ bụ nke ha butekwaziri akwụkwọ eji wee na-amụ akwụkwọ nakwazi edemede dị iche iche nyegara ụlọ akwụkwọ ndị nke ha kọrọ nakwazi ụmụ akwụkwọ bụ ndị obodo ahụ. Onye nta akụkọ anyị bụ Chibuzo Obidike bụ onye nke ga-ewetara gị akụkọ ahụ. Onye isi oche Board of Trustees nke otu ahụ Sir Benito Ozigbo kọwara na otu ahụ bụ otu ụmụ ntorobịa ndị na-agbasi mbọ ike ka enyere obodo ha aka n'ebe dị iche iche ka ọ na-anabata ya bụ ihe onyinye ndị a n'aha Ide Secondary School Enugwu. Dọkịnta Sochima Nwadọgụ kenere otu ahụ maka inyere ụmụ akwụkwọ aka ka ọ na-ekenekwe otu ahụ maka icheta ụlọ. Igwe Ekpe gosiri afọ ojuju na ụdị ọrụ ha na-alụgasị ọkachasị ebe o metụtara agụmakwụkwọ. Is to make sure na ụmụaka na-eje akwụkwọ na be anyị na ba na-aga ọfụma ka anyị sị na a na-ede ụmụ ndị agha ego n'elu kịta. Yes, of course. So wesị anyị ka anyị mee nje of bail onye ọbụla metụ ibi aka ka the whole power transfer na nke nna